enyi ya aka na-abụ ya eti Chileje ya nwa aka na-abụ ya eti Chileje ya nwa aka na-abụ ya eti n'afọ Chileje ya nwa aka na-abụ ya eti n'afọ o nwere ndị nwere ego a na-achọ nwa agagharị small onye kụwa ọgba nwayọ o nwere ndị eji ego a na-eti nwa agagharị ndị paakị ya a na-eti nwa agagharị ndị bụ bilion a na-achọ nwa achọ ọdụ onye na-adịghị ka oji chukwu enye ya tijara aka na ya bụ ihe ti n'afọ Chineje ya nwa aka na ya bụ ihe ti n'afọ o nwere ndị egwu ego a na-eti nwa agagharị ndị paakị ya a na-eti nwa etuo ndị bụ bilion a na-achọ nwa achọ onye na-adịghị ka oji kwenye chukwu ebili ya tijara Chineje ya nwa aka na ya bụ ihe ti n'afọ Chineje ya nwa aka na ya bụ ihe ti n'afọ ihe mkpu okwu egwu a maka Praise ma izu ụwa ime izu ụwa ya Chileje nye nwa Chileje nye ndụ asị Chineke dere gị ọnwụ ime izu ụwa ị gaghị na-eme maka ego iro gị gara je dere gị ya Chineke sị mba ọwachi onye ị na-echere ọnwụ rubere ebe m na-ekwu ya aka na-abụ ya anyị anaghị eji ike eme ya n'afọ Alhaji Pisa nwana anyị eze Suleman o nwere ndị eji ego a na-etu nwa etu nwana anyị eze o nwere ndị ebu ego nwana anyị eze ayọ o nwere ndị ebe ego a na-etu nwa agagharị ndị ebe ego a na-etu nwa agagharị onye na-adịghị ka o ji ya ejikwa ebili ya tijara aka na-abụ nwa ti n'afọ Chineje ya nwa aka na-abụ nwa ti n'afọ ndị eji ego a na-etu nwa agagharị ndị ebe ego a na-etu nwa agagharị ndị egwu ego a na-achọ nwa achọ onye na n'iko tupu oge gị ya tijara Chineje nwa aka na-abụ ya eti n'afọ Chineje nwa aka na-abụ ya eti n'afọ abịrịka kpuchiri ọchị obere nwa butere mmiri ọha na-azụ Abịrịka kpuchiri ọchị onye dị agụ mmadụ ekwuchala onye na-ekwuchala Chukwu si mba
maka gịnị aka anaghị abụ ihe etinye Prince Imizu ụwa ya mgbe enyi nọ na hospital ọ na-ekwu m kila anụ egwu nke ịza adịghị ebe nde Chukwu ekwuru ihe nwa eji ekwucha ma Chukwu ekwuru otu awa eji ekwucha ma Chukwu ekwuru otu awa eji ekwucha ma Chukwu ekwughị otu awa eji ọnya ya ekwucha ma Chukwu ekwughị chi Prince otu awa eji Injinia wa mama, injinia wa baba, injinia, injinia wike. So when they go small, I'm not John Wagan. They go, I'm not doing it. Ego a na-achọ nwa agagharị o nwere mmekwa ego a na-achọ nwa agagharị ndị gba biliọnụ a na-eji nwa etu ndị egwu triliọnụ a na-akpa nwa aba ndị egwu miliọnụ a na-eji nwa agagharị ndị egwu ego a na-egwu nwa ego ọdụ onye na dị iko ji ejukwu enyi ya tijara Chileke yawa akana ya kuyeti nabo Chileke yawa akana ya kuyeti nabo Ojo akodi legeli wano balaka elire poje elire mozi 30 million masha na-achọ ego agagharị ndị chọrọ ego a na-achọ ego agagharị ekwere na ego ụwa gwụrụ mama mụrụ ha ekwere na ego ụwa